Echizinam melingini nwanne obi mebi afamiye tulugo bawaliwa obi mebi afamiye tulugo bawaliwa salumu ye nenuwa salumu ye kambilenu salumu ye kambilu salumu ye kambilenu onye bụ na Chukwu kenenuwa welifo kelianu okolwonu hapu mo kambilu hapu mo kambilenu osamale maya kubone salumu ye kambilenu hapu mo kambilu salumu ye kambilenu hapu mo kambilu salumu ye kambilenu Echizinam Echizinam melingini nwanne obi mebi afamiye tulugo bawaliwa obi mebi afamiye tulugo bawaliwa salumu ye nenuwa salumu ye kambilenu salumu ye kambiluwa salumu ye kambilenu osemale maya kuwone osemale maya kuwone hapu mo kambilu salumu ye kambilenu hapu mo kambilu salumu ye kambilenu hapu mo kambilu salumu ye kambilenu oke nwa mụrụ wee gbazie egbe nwanne m onye ezi oke nne dikene na Igbo odogwu mmadụ n'osobi injinia
one isi ọcha na Switzerland isi ọcha na Zurich ezigbo nwa mụrụ egbe Prince onwe ya Prince isi ọcha na Switzerland o ji moto eme ọgụ oke nwa mụrụ egbe ofu onye ndị Igbo ji eme ọnụ na Swiss ezi isi ọcha na Swiss oke mmadụ n'osobili oke mmadụ n'osobili Prince ọ na-azụrụ ike n'isobili Chinonyelu nwata na agụ Sonny's International Limited ezigbo nwa ndị Anambra ji eme ọnụ na Frankfurt ezi Chinonyelu nwata oke nwa n'osobili Sonny Chris Izuaku ka ike na-eri ezi oyi ejezi na-ezi n'ifite ka ike na-ezi odogwu ka ike na-ezi odogwu oke nwa na-ezi n'ifite n'osobili Chief Eugene Ezezue Akusinachi 1 Nezinifite Ebube Nnia Chairman CEO Don Star Power Link Limited Uji Transformer Mok Ezi Akusinachi odogwo n'isobili oke nwa ndezi n'ifite n'iso Tony Akusinachi o Tony Akusinachi o Tony Akusinachi o oke nwa ndezi